Chineke, tonu Chineke anyị. Chineke anyị weze. Tonu Chineke anyị. Chineke anyị weze. Chineke to. Chineke anyị weze. Onye nwe gozie gị. Gozikwa ego nna. Chineke anyị weze. Nwoke ọzọ emena. Ọgbọgọ ile ọbụla ị na-agba azụ na-abịa ụlọ. Ihe eme. Aha ga awọ ọlọ ọzọ emena. Emere gị eme. Atọ m ikwu ụgwọ. Ana m iwu Chineke. Ana m iwu Chineke. Ewebula Chineke. Ụmụ Chineke. Tonu Chineke anyị. Chineke anyị weze. Tonu Chineke anyị. Chineke anyị weze. Onye nwe gozie. Akpọrọ m na fon, anọ m na chọọchị. Onye iberibe akpọrọ m na fon. Ya bụ Sunday church. Pastor bịa. Tonu Chineke anyị, Chineke anyị dị ukwuu. Lekwa gbara ahụ. Lekwa gbara ahụ n'ọdọ ha. Tonu Chineke anyị agaghị eto n'eto. Nke anyị tere eto ezube. Anyị na-eto na gbara ahụ. Ọzọ emena. Onye nwe gozie. Nna m natara asịrị nke biko. Asịrị ka ọ karịa. Mama wasị mmadụ ma nwa dị. Ụmụ Chineke. Onye ọbụla ga-emụtị na-ele ụmụ Chineke. Ofu onye gbara ọsọ gbakwutere akwụkwọ nke ndị Michael. Akwụkwọ nsọ ndị Michael. You know you can be prosecuted for that. Pastor agbakwurula m ya. Anọ m bịa. Pastor anọ m ebe ahụ. Baịbụl m anọ ebe a. Nna m gwa ọnụ. Pastor agbakwurula m ya. Mana ọ dị m otu ka m gbakwuru. Gụwa n'otu m otu. Chineke wepụ ihe ọjọọ n'ime chọọchị ma n'ime ụlọ ụka nwụ. Kpachapụ anya ụlọ. Isi anyị gbakwuru dị m otu ebe ahụ. Abalị nọrọ ọdụ. Osikoro ala. Ozgo. Ọzọ emena. Obiọma na-agwa m na chọọchị. Ole nnukwu baagụ m ole bidebere ya. Ole nnukwu baagụ m ole afụkwara m ihe m na-achọ. Nwa mere tọọ eme gịnị? Pastọ nnukwu Baịbụl gị. Echefuru m ya n'ụlọ. Ị ma na iberibe dị onye ma. Iberibe dị this guy. Iberibe dị enyi ma. Ezigbo iberibe dị onye a. Pastọ ma sị weta Baịbụl. Hapụgodu ka ụmụ Chineke. Pastọ. Ihe mere bụ ebe a bụ anyị. Nwoke ụka na-emepe ụzọ. Eme anyị distract. Ịghọtago? Onye iwe ọma. So we are moving to our permanent side. Pastọ iji ya. Hallelujah! Jesus nụrụ ọrụ. Anyị ga-ekpezi ekpere ike. Ihe nkwukwu ga-ekwu. Unu na-anụ? Ihe nkwukwu ga-ekwu. Maka gịnị? Mkpọ Chineke ga-eburu anyị n'ụgbọala ya nke mmụọ nsọ buru anyị. N'ekwu a. Anyị ga-ekpe ekpere ike. Ihe nkwukwu ga-ekwu. Na-anụgo? Ihe nkwukwu ga-ekwu. Repeat after me. Because Chineke. Ya buru anyị gaba. Hey! Apostle, hear this. Muwa pastor. Amen. So muwa na use that one. Ọba m si Chineke kpọọ n'ọkụ na asị na na-akpụ iyi. Ị na-akpọ m iyi. Okay, church agbasala. Hallelujah. Church agbasala. Hallelujah. Hey. Okay, not sorry, lad. No secret. Praise the Lord. Hallelujah. Hallelujah. Not sorry, lad.
No.